Ụdọ akpụ enyi. It's Die Hard Beats. Egbe bere ugo bere, ndụ mmiri ndụ azụ, onye biri ibe ya biri, onye jili iwe gbuo ọchụ. Abịakwala m ka ịkparịta nụ ndị mbụ na ndị egede, onye si na ọma ihe dị nụ n'obi gbaa soro gede, ndị buru ụzọ pịa ọhịa ọhịa ka eche. Ụdọ akpụ enyi, asị m ka njọ gịnị na-eme? Ehihie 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 abatala m o, ọnụ na-ekwuru ndị mmụọ ekwutele m o. Ụnụ ga-agwanụ m okwu ka m nụrụ na ntị, kpọkịrịkpa odumodu ngwa gbaanụ maka ntị. Kpọkịrịkpọ gwa m pụa pụa, odumodu gwa m pụa pụa, kpọkịrịkpọ gwa m pụa pụa, odumodu gwa m pụa. Chei, Igbo bụ mmụọ. So ndị a were ihe a nye ndị a, mana ndị a achọghị ka ihe a ruo ndị a. So ihe ọ sọrọ anyị mee n'obodo a si na ọ gbasaghị ndị a. Hai. Hai. Obodo emebie, mmanụ akwafuo, abụkị agbalaga, nna m efuo. Girigiri wu ugwu eze, amaala kwekọrịta emuvu eze. Hey! The gods are angry. The gods are very angry. The gods are still angry. We must appease the gods, oh. The gods are angry. The gods are very angry. The gods are still angry. Chai! Final mix.